Hey, if I know about benefit of having fire extinguisher in your house, you want to go? Or when you want fire extinguisher, go and buy it and keep it to your house. Because now you know basara gas na abo problem. Maka ya ma mgbe oge ji eme. You want to go? Ona afọ ife ndị a na-eme ebe anụ a. Ona afọ ife a na-agbagharị due to ha enwe fire extinguisher. Ọ bụrụ na ha nwere na they will use it immediately because na ọ ga-enye aka iji wee that na agụchiri the fire lee anya ọfụma gị ife ka ha chi agbagharị ebe anụ a ruto fa dị confuse ịghọtago nọ na ha bụ ndị ọcha ka ha ji wee fịa ejide ha n'ahụ ha na-agbagharị ka mara ha ga-eme ya ọ bụrụ black man na ya ha bi ụtọ ha na mechi ụzọ gbafuo ya dịrị ebe na-egbe ọkụ so as a person ebe nwere gas na your house nwere family nwere ụmụ make sure na ị na-use fire extinguisher ọ ga-enye aka iji wefu na ime distance avoid ịghọtago